ijide ụmụ mmadụ aka ịba ịgbarisia ha gbawusie ha ndị ikwu ndị ka nje eje mekwuru na disenti na ala asị ala amnesty ndị ala ya amnesty ha bụ ndị ndị obodo ndị mmadụ ga-ahapụ be nne ya dị mma hapụ be nne ya bata obodo dara bụ obodo ya bịala vandalize le mebisi iro le destroy la ogbu mmadụ ilasinye amnesty onye obodo anyị mmadụ ga-enye onye dara n'obodo ya amnesty onye nta dara bụ 50% ndị na-alụ ọgụ abụọ indigen onye dara n'obe obodo ya lewe amnesty ọwa were amnesty obodo ahụ ọ nọ ya oke amnesty anyị lenye ha how many of them surrender gwere how many of them pụtagwo tinye anyị ngwa ọgụ onye a na-eme abụrụ the best bụ make them give us anyị abụ indigen make them give us life ka anyị ka anyị na ha machi ya ka anyị na ha nwa one on one ka anyị na ha work one on one ka anyị na ha rụọ ihe abụọ the best bụ make them give us the same out their own ka anyị na ha mee one on one ọ bụrụ na ndị emere ncha ha deserve to stay he deserve to stay he deserve to live a gbasiri be mmadụ ile ọkụ ekpe ka agba ebe ha ọkụ ogini ele di gain ele di lose igbu mmadụ iburu jide nwa mmadụ gbuo jide ụmụnne gị gbuo your own people kill your own people destroy your own people's house abela eme ale ekwo na asị amnesty for what ihe abụọ ọbụ ihe ifu ileme ihe na-abụ the worst ọ bụla amnesty na ha chọrọ ị na amnesty ọkwa ha eme bụ all of them will bring their arms and surrender anyị were amnesty mmadụ nọ n'ime ọhịa na-ekwu okwu amnesty inside bush inside forest osikwa ebe ahụ mpụta ọbịa na-egbu ụmụnne ya na-emebikwu ya na-eme worst adịrịgala mma onye ọbụla ihe na-ekwu ugbo ekpere na-ekpe bụ onye ọbụla bụ onye iseke ma nwoke ma nwaanyị ma okenye ma ụmụaka ma oke ma okori ma okafọ ma ọkọnkwụ ma mgbeke ma mgbeori ma mgbafọ dị involve n'ihe na-eme la negotiate la arụ wutu ụmụazị ma onye isi ma onye ọdụ dị la arụ wutu ụmụazị la work with them la collect ego with them la collect bribe with them la negotiate with them like iseke that person at least you get to wear ihe ahụ o nọgidere hapụ ole eme ụmụnne ya that thing ga-erutekwala his family one day that thing ga-emerịrị ya nkata ile ndị onye na-eri anụ mmadụ na-aṅụ ọbara innocent people ile asị happy ole ya negotiate with them na informant ha na-ekwu everywhere no many of them nọ n'ụba ha na leje egbusisiri ha na-egbusi mkpụrụ osisi dịrị abụ ha nwe na-eje eresịrị ha ma ndị mere sụrụ ime eje gbuo nwanne ha dịrị m ihe o mere ma ndị ya na nwanne ha na-enwe okwu ala eje suo ya imi weje ego egbuo ya ma ndị nwere ego na akaụntụ lele ogbuo Ebine Francis nwanne nwoke ihe ha ji jeje because of ego ọnụọnụ ha eje erebelu egbuo lele goslu lele Lagos lele family ishe Kennedy Igbanugo wipe the entire family lele many innocent people lele house abons lele ajo ka ya mara ụlọ ha chere lele ụlọ nke agbara ọkụ ụlọ ha niile dị ndị agbụ nke agbara ọkụ agbara ekwu ka ya lele yen ya no for what elinyele meni ayekwula ya ga-alụ nwa ọgụ a la easy oya ọta na machi bata isikela mgbu ekwuru m esi nye anyị na anyị nwa ga-ekwu mgbe ọgụ anyị enye anyị iji alụ ọgụ a ọbụla chọka ihe ala emegide nto the na megide pararacha now they have turned it into politics. Like the evil you fail to destroy today may come back tomorrow and destroy you, even your family self, include your family. Iseke juo inyo no feel la ali iseke dey happy alelo no go iya boy ya the best bu I did this sign you obala la sign no sign but me dem give us arms kaila ndị match godini kaila ya kaila ndị juni ala mmụ ala logodini ka amago na ka mmara ayila ha
onye ike ya agwụ onye agbapụ ọsọ ụzọ ahụ asịrị ala aga that place ahụ asịrị ala ka anyị sinyego nne anyị nwa bụ indigenous eke ka anyị sinye anyị go ahead order government mailing give us go ahead order ka all those leaders they should remove their hand ha wepụ aka ha wepụ ọnụ ha this is ihe bandit ka ọ bụ a na-ekwu ya a na-ekwu nke na-eme n'ugwu Hausa ha ama na nke bụ nke na-eme n'obodo ala Igbo arụ mgbe alụrụ ọgụ mgbe asịrị alụrụ ọgụ alụrụ agha izi otu a ka esi gbu nwanne si gbu nwanne otu a nwanne jide nwanne na-egbu were mma jide nwanne ntụ ugbuo nna kala emekwala eje o anya na-emebu ihe ejizi eme ka nsi anụ na-abụ slowly ha here eje kpụrụ anya chọrọ igbu ha kpụrụ ya afụdebe onye ha anya ala negotiation is not the best anyị dị ready obodo ọbụla otu anyị si bụrụ ise anya anyị ngwa ọgụ ready to sign anything anya anyị ngwa ọgụ ka anyị na-across that red line ahụ ka a mara ma mmụọ ala ise ka dị happy ihe a na-eme ome mmụọ ala ebele si esef dị happy ihe a na-eme jide nwanne gị gbuo mee mgburu nwanne mmụọ ga-asọpọt ele ya ndị ahụ mere those people egbusiri egbu kee their crime ele their crime ka ihe ha mere eji egbu ha onye kwuo ofuo onye kwuo ofuo unu jidere m ka unu gbuo m mistake imere mgbe anyị jidere m unu jidere m bulu unu kwesịrị igbu mgbe mana mmụọ aghachisi unu aja anya unu jidere m ama na igele regret while igbo mmụọ mgbe ahụ because igbo chukwu mere ka o jide like that mgbe anyị jidere m ikwesịrị igbu m mgbe ahụ ka mkpụrụ n'obi nsị na imego the highest imisigo your opportunity jide iseke turn iseke to desert turn ndị n'ime ya nọ with fear for my own ọ bụ anyị nwa bụ the cause of this metal ihe ekwebala bụ ụmụazị anwụ sibe bla our people their informant are everywhere now working with them delivering information delivering arms to them buying food buying different things ndị agha lekwu na ha na-apụta ha come ha ji survive ma mmadụ na-eji ha na-eje egotere ha nri ma mmadụ na-eje egotere ha everything na deliver ahịa now onye kwuo ọbụla deki sekedi ụmụ ego azin anyị ngwa ọbụla enye anyị ngwa oge anyị need ka I'm ready to sign anything ọbụla even to sign with my life as far as the sekedi concern I'm ready to sign with my life ka nwazi ya nyere m ihe see have money see instrument ka need I will sign with my life ka mara ma ihe aga muga ka mara ka esi ka esi ihe blise ga adị mma ala akọ ya ala akọ ise ka ọ dịka ọbụla ụmụ ndị a self ọ dịka abụ ụmụ ndị mmụọ they are human beings even self mgbo flied by mistake ga-egbu any of them ọ mmadụ ka abụ mmụọ they are all human beings they are normal mmadụ nwere emedia any protection dị ala ahụ single adị ala ahụ onye ọbụla dịkwa very careful especially informant unu nwa na from today una don't cross on a red line